abụbụ nwaanyị na-amụrụ nwoke o. So wee gụsịa akwụkwọ wee pụta wee nweta this guy n'obodo oyibo na-anụ nwaanyị onye ọcha. Nwaanyị onye ọcha mụọrị ụmụ n'atọ. O wee nata Naija wee sị m na ya chọrọ ịnụ onye be anyị n'ihi magolu ka ije obodo oyibo si adọ. Na ya na nwunye ga-agbasa ka a wee nụba nyanwa nya wee kwelụ. Ya na ya na-abọ bido na-akwụ o. Mana ya gwara ya na ya bụ nwaanyị na-amụrụ nwoke na ya chọrọ ka o sulu o na ọ ma nsulu. So ụfọdụ abụọ na-akwụ obido nnọọ na-enye ego na-enyeli aka na-eme ihe ọbụla okwu. He was a good man according to her. Na ihe niile ya gwara ya na ọ na-eme na the man is a good man. Ịgbago n'ife niile na-aga ọfụma. Ndị m na ọ natago once na mgbe afọ ọ natara. Na fa na-akali ụka ya wee jụọ ya sị ya na onwe nwoke nyakọbali akụkọ sị na onwe nwoke jelu ijefu ndị ọ ga-alụ ebe afọ si na nwaanyị afọ bụ enyi nwaanyị instead of na ya chọrọ ịnụ ya. So the guy sị mba na ya ama mme ụdị ihe ahụ ka ekwe ụdị akụkọ bụ ihe a. Ya lụọ be nna ya na ya ga-agwa ndị be nna ya na ya chọrọ ịnụ ya. Ya wee kwalụ ọsị m this guy wee lute be nna ya wee mekwe the same thing that guy mere. Si ndị be nna ya na ya bụ onye dị otu friends na ya bịa ịfụ ha. Ọsị m nne iru mami agbalụọ ike kwụlụ ọtọ gwụ ha ya niile this guy ihe a ka o kwụsị jawalụ. Ọ sị m na mgbe nwaanyị onye ọcha si wee nata fabia ime investment na Nigeria, nwaanyị a na-esu bomba to bomba na-echeki fon ya na-akpụnyekwa onye ogebe ntị onye menna omenna yara na like na ya fụrụ na the woman do too attached to this guy. Ọ sị m na ya kwerekwenye ibon gị o mana fa na-eme video calls yara na ọ sị bụ nne mana ife bụzi nsogbu ya bụ na gịnị mere mgbe ọbụla fasele okwu this guy na ya ga-ebido ụtụtụ yọgide ebiko mgbede na ya ga-ayọlụ gbogo yọlụ gbede ma nke ya melụ ya ga-ayọ biko ma nke ya nwa mere ya ga-ayọ biko oge ọbụla na ya na-ayọ biko na ya na-ayọ biko ka onye a na-enyere aka na ya na-ayọ biko ka a ga-asị na fana aba nọrọ na the same relationship. In fact oge ọbụla na ya na-ayọ biko ya na-asị kedu ụdị ihe bụ ihe a nwa obele ihe ya ga-eme etu a. Ọ sị m nne na ọ natakwasị ka ya chekie ka ya dụsha ọ bụ nwaanyị na-amara nwoke o chekicha kwalụ mana still na ya kwere ka o lie ibon gị ahụ na arara na ọ sị bụ na biko onye na-ayọ dịzi too much. Ọ sị bụ nne na nke ikpeazụ na ihe melụnụ bụ na ya yọli ego si biko anyị nye ego ka wee gaa ịmago na onye gosila akwụkwọ pụta na-aga interview from office to office unu maka ba anyị si wee do this lady sị m na ya bụ a graduate o ya ji 2-1 wee pụta na ya mee microbiology right o mee microbiology n'ihe si elu ha nke ikpeazụ bụ na ya yọli ego ya nye obele ego ka wee na-aga interview because na ya gụrụ akwụkwọ na-achọ ọrụ. Ọ sị m nne o ozugbo ya yọlia this morning si this guy wuo iwo gbanyụọ fon ịka ya eme ọ blọk onye ịka ya eme ịmarụ ọ na-agbafilili ka nwaanyị in fact na nwaanyị aka dị ama sef ịka ya eme ọkwụsị ihe gị ọnụ ya na-ayọ biko na ya ga-ayọ n'iru akwụkwọ yọ na ọdụ akwụkwọ yọlụgbogo yọlụ gbede ihe nke a ọ maka na enyere ya ibon gị ka ọ gịnị na ya nwere ife bụ nsogbu ya. Ọ sị m nne na nke ikpeazụ gbakalịa isi o ya wee sị mba na ya ma nyọ because ike ya eme ọsị a na ya anụsigo na ya chọzi ya jebela onwe ya na ya drọzi interested so ka o kwuru na ọ dọrọ interested this time ya sị ya na nsogbu adọrọ ọgbụ ya nkịtị. Ọ sị m nne na ife a chọrọ ịjụ anyị nwa bụ ọka mma ka ya keep on na-ayọ this man biko every time ya megodo njọ biko ya mee mma biko nkewa and etu o si bịa be nna ya sị na ya bụ friend ya instead of isi na ya bịara ịnụ ya kedu ife unu lụrụ maka ya ọ dụnụ ka onye du serious onya keep this relationship. Ọ sị m na this man ji 20 years wee tụ ya. Oh yes na ya nọ Lagos kịta anụwa na ọ bụ na o nwere ọlụ ga-enye like I said before ihe ọ mere na school gị kpọọ ọnya ka inye na ya ga-alụ ọlụ anywhere na ọ bụ na ya nwere ọlụ ya gba depend on this man. In fact na ya chọzikwa iyi ya biko n'ike ya ji ayọ ya biko agwụ gị ka ọ bụzalụ nnọọ na this 2 years is wasted ịghara na ya ga-achọkwa another relationship ndị a bụ a hard working lady ọ bụ na o nwere ọlụ ị ga-enye ịghara na ime ka mmalụ ka nye gị n'ọbịa aka gị na ya na-abụkwube because she sounded decent agbọrọ m but ife ọgwa m ka m na-agwa unu like no jesigo university pụta ka bụkwalụ nwaanyị na-amarọ nwoke unu afọ na kudos dị n'ime ya ọdara na so ọ bụ na o nwere ọlụ ị ga-enye
you let me know. Ka nye gị nọmba ka gị na ya na-abụkwube. Mana ihe ọ chọrọ ịma bụ ọnya continue with this kind of relationship. N'ike agwụ gị o. Nne, ịjụkwa m o, ifedu na nwa akpa ekebili ọnụ like this guy. Na-afụta gị asị onye ọ na I'm just, favoring you. Onye ọ na-enyere aka. And hapụcha ihe ọ na-akọ for the fact na ọ bịa be nna gị wee sị ndị be nna gị na ya bụ your friend ebe ị gwasịgo mama gị na mmadụ na-abịa o wee kọọ ụdị akụkọ ọnụnwa ọ dịrọ honest. And nwaanyị onye ọcha ọ sị na ọ ga-ahapụ, who knows? O nwere ike ịhapụ ahụ but still amara m ka nwoke ji 20 years wee tọ gị ga-esi na-eme gị otu a go come today come tomorrow. Eziokwu na ịma na ọ na-anụ nwaanyị which ọ gwa gị na ọ ga-agbasa with this woman. Mana okpe anata na ijabụ ime investment. Ọ dịgo ka ọ na-akwado ịgbasi. Ọ bụgodu na ọ ga-agbasi ọ bụrụ kịta. Kwịọta ebe m na-eje. So ọ bụrụ na ị ga-echie na ị ga-echeju afọ, ị ga-eke ajụ n'ume. Like you said, in need ọlụ. That is only way I'm want to focus na. Ọ bụkwa ma every other thing unu na-abọ na-akọ. Like to me. And unu ejikwa n'ife nkwa wee church. Ndị be anyị. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ. Ọ bụkwa nụ na ịchọ ka gị dị akwụọ, let me know.